ebibie tie n'ike aja ka ọnụ na nkwụ na-edibịa gwọrọ nya bụ ibe ọ bụla ya coronavirus ọ na-ebu bata ọ na-ebekwu ebe kpata mana gị na ya na-ejide ụdọ dara enwe n'elu ka ntụa onye ọbụla ka ọkwọba aka kwụsie ike dada kwamgbe kwọba aka go hand sanitize itebe ihe n'aka na ọ na-ejidebe ọya koro chụọ ya ogbo ọ nala ogbu ya gbarụ fesi mazi kpuchie imi kpuchie ọnọchịkọ ka gbanahụ ya koro onye kwego omume gị nọrọ ube gị ga-apụta kpanapụta ma ịnwa nwa pụta na mma biko gị tụwa onye ọbụla ga-apụ gbabara iko mmadụ ọsọ gbabara igwurube mmadụ ọsọ ma gị kọkwa nke dorughị anya nwanne me ka gbalụfe gị n'ụzọ ọsọ onye ọbụla nwee ndidi na site na enyemaka nke Chukwu anyị ga-agbanahụ ya koro